If I now in a House of Assembly, House of Senate, Governor, Otu. Dave Umahi, Onye Otu. Orji Uzor kalu, Onye Otu. All Umahi na bia. Na Potomac Asia na Washington DC. Onye Otu. Burukwa Onye Ike. Soludo, Onye Amu. Charles Soludo, Onye Amu, Opontu. Rochas Okorocha, Onye Amu. Okpogbu Emmanuel Unegbu. Igbo ndị ọma na-ege ntị ekene m ụlọ. Ụmụnne m ndị Igbo ekene m ụlọ. Asị m nke onye echiri nya zelu ịma ndị echichi ekeria na ala Igbo amụrụzi ndị bụ ndị ezigbo echichi. Abịa nka nsi abịa ọmụwa bụ Ayomodogwu nwa Chimalụ Nzu. Ọnụ na-ekwuru ndị Igbo ọsọ gị ma ọ sọrọ ga na-ekwu. Eziokwu na-afụ ụfụ na ntị. Ọ bụ na ịlakiri eziokwu na-ekwu fọchie ntị gị were anya na-ekiri ya. O wute na m mara asụ oyibo o nwerekwa n'ife m ga-eme na one m nwere ike ka m na-atụkwanye. Ọ bụ gịnị na-eme n'ife na-eme na be anyị ajọgbuo onwe ya. Akwa nsọ ya na Igbo asị nwaanyị ji kwuo n'Igbo na this man na-adị vulgar. Mana ị na-ekwu ya n'ime obi gị. So nke a na-ayazi n'ala Igbo na-abụ ọtụ. Ọ ife a na-ayazi ọtụ. Dave Umahi onye ọtụ. Na mmadụ rụsi gị ọrụ si na ọmanye gị ọtụ ịkpọrọ polisi kpọchie nya. Sineta Akpabio onye ọtụ. Ọkwa ndị na-achị anyị o. Na chacha mama nwaanyị nwunye nwoke ibe gị. Ọ dị inye gị ọtụ ịkpụrụ ya kpagharịba. Orji Uzor kalu onye ọtụ ọlagbu nwaanyị na-abịa na Potomac Asia na Washington DC onye ọtụ burukwa onye ike. Soludo onye amụ. Charles Soludo onye amụ Opontu. Rochas Okorocha onye amụ. Okpogbu Emmanuel Unegbu nke mma. So kedu ife a ga-emebe anyị? All these politicians, all these married men, una busy where HIV na-eke ụmụ anyị na-egbufa na nkịtị na-abọ. Gị nwa bụ nna mụlụ nwa gị ga-ejecha bụ Promax bata be gị. Ịdajụ ebe ka o si wee weta fonu 1.something million. Ego ne bụ ụgwọ akwụkwọ ya. Ị ga-anọ nwa ga-ejelu bata buru moto ịmanjụ ebe ka o si bata. Oge nna anyị fadị ndụ enyela anyị nke bụ ọzụzụ. Iweli ife na bụrụ na igonye gị bata be ị ga-apụ ị ga-ekwebe isi wee weta ya. Kedu ife a ga-emebe anyị ka be anyị dị mma? Ọlụ Rosgel ọlụ Ashawo ọkwa politicians a bidoro ya na be anyị. Hook up or no hook up. Ashawo nwe baptismal name. Obazi from hook up and Rosgel. And the real couple ji bido Ashawo cut in red wee na Igbo. Ụmụ Ashawo ndị ajụcha n'Enugu kadamon na militant fa. Express Hotel nke dị na Amobia ebe a niile ọ na oya wee kazie nkụ na be anyị. And the funny part of it bụ onwere any of these people na-take medication onwere na-eje check up. If I na-ayazi na House of Assembly, House of Senate, Governor otu. Laba na ọtụ na nwoke onye ọka jecha abata mgbe ekwere ekeni nwunye atịa n'anya gịnị na mosi akpalisi ya amụ anwụgo. Angị ọ bụ nne nwaanyị na-asị na di gị na-agba n'ilo. How sexy keke isi look. Emu ụmụ ịtọrọzie ka donut ndị Ogoja. Well, ọ bụ na ịlakiri ige okwu ma kirie nye ekirie. Ndị na-achị anyị mee na anyị ebele. Dave Umahi nwatakịrị nwaanyị lụsịlụ gị ọlụ ị ga-akwụ ya ụgwọ ihe ọbịa ọtụ ọ sị na ọmanye gị ọtụ ekpuri akpochie biko na ị nwere access to police. Ọ bụrụ bụ ife Peter Obi na-ekwu site decentralized police steeti ọbụla nwee their own police etechiwe nwee n'obodo Igbo. State of Texas nwee police nkefa. State of California nwee their own police. Mmadụ bụ California bịa kpụrụ onye nọ na State of Texas. Ekelekwa m unu biko laba na ọtụ ndị na representative ndị otu Benjamin Calva laba na ọtụ
ọtụ gbagbuchakwa unu ụmụ anụ ọfịa ndị ụmụ idiot